ndị be anyị ekele m unu. Afa m bụ Clifford Nnamdi Igwe aka Cliff the Boss, a movie producer, director, scriptwriter, motivational speaker, and so many. There is a show that we are about to organize, and this show is known as Egwu Amara. Egwu ndị kpara ego oyibo. Ị ga-anọ na nrọ na-akọ nrọnụ ihe mere eme ka m na-ekwuzi maka ya nụ maka na ọ nwere ndị na-ekwe nkwa rapụ mkpa ha kwerenụ ma ndị na-ekwuzi maka ya nụ ndị okpekpe eme nkwa ndị obodo ji aba mbanụ obodo ji ha aba mba ma mụnwa bụ Speedy na-akpọ ha ndị mmelite ndị kpara ego oyibo. I know the test in a love obodo ji ha aba mba ma mụnwa bụ Speedy na-akpọ ha ndị mmelite ndị kpara ego oyibo maka na ha anaghị eme mkpọtụ ihe ha na-eme ka eji ekwu maka ha